Thank you. Right now, we're recognizing Onyoma Tochukwu on stage. One of the people. Thank you, please. A round of applause, everybody. Thank you, my brother. Thank you. You're welcome, man. Honor. Hello, ladies and gentlemen. Honor. Hello, ladies and gentlemen. I greet you all. I thank God for today. I, Onyoma Tochukwu Nnamani, the son of the soil, praise for the land. I will give you people a wonderful high life number titled People's Club Amaka Special. Then let's go. People's Club of Nigeria International na Fachakekonu Ugo chalacha no nwazi no chuchulu Ugo chalacha no nwazi no chuchulu Ijuku no nuno nenuwa Mubani anazo nafia Adazezazo People's Club na dezezazo Ijele na mwa zada wanama Ada chokwe nyacho nofia People's Club na fa benyi Obu maku go fa chalacha People's Club International Chakekonu The People's Host Philadelphia Ndioma Kejaka Ndioma People's Club People's Club Philadelphia branch Ndioma Kejakanu Ukobusu Ochake Ukobusu Ochake Ukotala chanenu wade tuochu Ukotala chanenu ochu People's Club Amakazinu ndị eji eji ifenu ndị ugova chala achanụ anyị ekenebezianụ His Royal Highness Igwe isi eze nwa Eze Okpoko 1 n'Ọba Trustee Patron and Chairman Governing Council Igwe Niyadio Philadelphia branch ka nejezinu n'Amerika ka anyị nabatazinu na anyị chekwube mmadụ wejebezianụ Sadoktu Goli Ansong Akụbawa aka na-eme ọgọbịa onye ọma n'idi anyị so Sadoktu Goli Ansong Akụbawa Action Chairman Philadelphia branch abụ nwa onye ọma n'ọchịchị dị managa na bada nwere onye ọ na-ekwesịrị lekene na-ezugbo onwunye ya nwanyị ọma n'idi anyị so Lady Catherine Gokobota nwanyị ọma
agba break First Lady Philadelphia branch USA America anyị amajizi na onye lụ nya na ọ dalụ tata wesi na ama lotezienu anyị lotezienu late Prince D. Umezuoke Oyimo nwa na Mmechi founder trustee and first patron onye ọmaka mkpụrụ obi izulike na ndokwa Chief Sir Dr. Ezegozie Ezebiakene Ezegozie Ezebiali onye ọma na ịdị anyị mma Ezegozie Eze Omekansinu Chairman Emeritus Nekene n'ezigbo nwunye Lady Lolo Uche nwanyị ọma na ịdị anyị nsọ First Lady Emeritus Ọdịbeze anyanwụ ụtụtụ nwanyị onye ọma Tochukwu ekene yo Houston branch Texas ka anyị na-ejezinu na anyị chekwube mmadụ wee jebezianụ nwenyi odogwu nwenyi kenyi nwenyi odogwu nwenyi kenyi London branch Britain ka anyị na-eluzinu na People's Club Balobanu nwenyi odogwu nwenyi kenyi anyị ekenebezianụ Barrister Nnamdi Odelugo Oyi of Oyi former secretary Philadelphia branch onye ọma dị mma na-ekene n'ezigbo nwunye anyị oji nwayọ nwanyị ọma bịa ibu nne medi anyị mmanụ People's Club na babu ndị ọma Ugogbu so n'enu ụwa chakezia Ugo chalacha n'ụwa ozunu mama Ikwa Honorable Michael Agwojibilinu onye ọma na-edi anyị mma Michael Agwoji onye ọma bịa obodo telaka First Vice Chairman onye ọma dị mma na-ekene n'ezigbo oliakụ ya Chief Dr. Mrs. Josephine nwanyị ọma ilu egwe nwanyị ọma anyị ekenebezianụ Barrister Onyemechi Imokolo Ebubagu Second Vice Chairman Ebubagu Netagu onye ọma dị mma bilia na-ekene n'ezigbo nwunye nwanyị ọma Rose Akugo nwanyị ọma ndị ọma n'ụlọ galabazianụ Osuji Antonio Gbonna Njọkụ bilinu onye ọma na-edi anyị mma Antonio Gbonna Njọkụ Ikenga Eze kwesịrị onye ọma dị mma Secretary na-edi anyị mma
na nke idegonu ga-ekwu a nekene na ezigbo nwunye nwanyị ọma nne nnọdụ ko namba nwanyị ọma Joel onye ọma na-eji anyị fụọ anyị ekenebenu Chief Basil ụwa zuru onye nna nyelugo n'ụmụ duru ọha nke ama Igbo onye ọma dị mma former assistant secretary anyị metela unu na ezigbo nwunye bụ Lolo Judith Stainless nwanyị ọma unu nọkwa ya Chief Stanley Dika Bataziano nwa Chinyelugo Namike former financial secretary onye ọma na anyị ekene inu Sadeva kumu onye ọma bilinuo Deva kumu onye ọma bịa kenelu Ugo busue n'ọchake obele nwa na n'ime oge isi wedazianụ financial secretary Ugo busule ebuse nwere ochuchunu nekene na ezi oliakụ ya ka ọ na-abịanụ Lady Ifeoma Ibeze nwanyị ọma quality nwanyị ịnọkwa ya Maazị Chibeze Nwanosike onye ọma biko gaba n'ihu ezi nwafọ ọsụsụ isi ala ngwa North na ezigbo nwunye bụ Tinyere nwanyị ọma Odoziakụ di ya anyị ekenebezianụ Chief Ojukwuike Ezechukwu n'oge etiti Patron and grandfather First General Secretary anyị lotele ilu anyị ekenebezianụ Sir Mark Ahanego former Social Welfare Secretary na ezigbo nwunye bụ Lady Dr. Mary Ọdụkọ namba nwanyị ọma nekenenu nwanyị ukie chalacha Ijele nwanyị gaba n'ihu Honorable Catherine Biampa nwanyị ọma Ijele nwanyị gaba n'ihu onye ọma ekeneyi ife na-eme dị anyị mmanụ n'ugbo Honorable Catherine Biampa former Assistant Social Secretary People's Club na Pamakaziano ebulu megwu m wejebezianụ na Miami branch Florida ka na batazinu nwenyi odogwu nwenyi kenyi Prison branch New Jersey nwenyi odogwu nwenyi kenyi anyị ebulegwu wejebezianụ na Galveston branch Texas ka na-eluzinu nwenyi odogwu nwenyi Special advisor anyị abatazianụ onye ọma biko bịa ka ikwu n'ụka anyị na-anụnụ Chief Dr. Obunakụ Eze Imambakụ Edenimo Inede n'igwe Chief of Staff na ezigbo nwunye bụ Lolo Victoria Chinwe Ugeze nwanyị ọma anyị ekenezianụ High Chief Felix onye anụ ala agụ Nwachukwu gozila gozi biko bịa Nwachi gozila onye ọma biko bịa keneli
ọhụhụ ụmụahịa ka isi gazi anụ ọkwa special advisor Dr. Krala Dọgba bịa keneli nwanyị ọma na-edi anyị sọnụ Dr. Krala Ada Ọgba eze nwanyị chi gọziri Ada Joshua Nwankwọ of Ufuma Olumba His Royal Highness biko bịa keneli eze Desmond Ọgwụgwa na-edi anyị mma His Royal Highness Igwe Desmond Ọgwụgwa mmiri na-ezoro ọra na Mbaise Patron and Trustee People's Club Chief Dr. Ima Onyekwere Ugeje Ejemba one of Ogwugwa Ezinihide Mbaise n'ezigbo nwunye ya bụ Jovita Onyinye Osodiemere ọha anyị lotere unu nekene n'onyoma anyị ji agala n'onyoma dụkọ Chief Fabian Ọnwachụ Ajalugo n'aka ọkwa Fabian Ọnwachụ onyoma na-edi anyị ụsọ Ajalugo aka ọkwa gaba n'ihu Ugochalacha n'enu ụwa n'ọnwa si n'ụtụtụ Our able president onyoma agalabanu onyoma Tochukwu Ekeneyi Odogwu Yes sir. People's Club owner family the People's Host Badevian branch in Yoma Personal People's Club Atakego maka na Ugochalacha nwozi n'ụtụtụ Ugobuzu ọcha ke nkwa ukwu naanị egwu ndị nze egwu ndị chile echichi ọgwụ enyi bụ n'ọgbọ ijele na mmọnwụ ọzọ ala agwa Chief Garrison Ọgụzụ Asimonye mme nekene n'ezigbo nwunye ya Susanna nwanyị ọma biko bilinu iyom onye ọma nwanyị ọma ngala kwesịrị Dallas Texas yoka na-eruzi anyị eluzienu na Boston branch ndị ọma nwenyi Odogwu nwenyi Kenyi anyị abatazia na Philadelphia branch ndị ọma the People's Host Philadelphia branch ndị ọma nwenyi Odogwu nwenyi Odogwu nwenyi Barrister Chief Raymond Okali Aguluno Fighter USA Army Joseph Ikemefu n'Okafọ onye ọma Ikemefu n'Okafọ galaba nwa Chinemelu onye ọma bilinu social welfare onye ọma bụ n'obi abịazịa ngozi ka nwanyị ọma right onye ọma n'ụdị anyị mma Chief
Dr. Osemenamu Uketua Ikenga Nimo Ogabalio ezigbo nwunye bụ Lolo Dr. Ngozi ọ na-edo nwanyị ọma Chief Nze Donatus Anzonwu akụluo nọ n'ịdị anyị mma Chief Nze Donatus Anzonwu ezigbo nwunye bụ Jospina Chief Engineer Fidelis Biakeneli Oke Karo n'ịdị anyị mma Engineer Fidelis Oke Karo onye ọma biri Ọpụtalụkwe 2 n'Enugu Patron and Trustee onye ọma n'ịdị anyị mma Dr. Sajo Ilonze onye ọma biri Dr. Sajo Ilonze Ije Ezugonia Rojo Togo Sigaziano Former Vice President Ogabalino Dr. Sir Gregory Obi Omeli Nwanimo America Nyano Liakwabo Ada Omeli Wanyoma Ogbuefi Dave Okeke onye ọma Biakene Ogbuefi Dave Okeke Oyimugo Buzuo n'Ọchake Ogbuefi Okelora Omenka Afụnanya na Nimo Special Advisor Nyana ezigbo nwunye bụ Chinwe Ugodia nwanyị ọma GM Extra Boutique na Abuja Agụmabianụ shopping onye ọma Tochukwu anyị ebulegwu anyị wejebesianụ na Toronto branch Canada ka anyị na-abatazinụ nwenye odogwu kenyi anyị ekene anyị apụtazianụ na Atlanta branch Georgia nwenyi odogwu nwenyi kenyi New York branch ka na-eluzinu na anyị chekwube ndị mmadụ wejebezianụ na New York branch ka anyị batasịrị nwenyi odogwu nwenyi kenyi Honorable Sam Osuagu nọkwazịa Honorable Sam Osuagu America guys, I tell you, good America, Stop that one, stop that one.